ihe dịka nde ụmụaka Anambra abụọ n'okpuru afọ 5 ka a na-atụ anya na ha ga-anata ọgwụ mgbochi a na-agba n'ọnụ megide nje polio odede nke abụọ na-ewagharị n'ikuku ugbu a. Ya bụ ọgwụ mgbochi a na-ekesa bụ ịgbaso atụmatụ gọọmenti Anambra steeti nwe ibu agha megide ya bụ ajọ na-efere n'ikuku. Ọ malitegori na steeti a ma ga-abịa n'isi njedebe na Wednesday abalị 13 nke ọnwa Eprel afọ 2022. David Okpọkwasịrị bụ onye nke anyị ga-akọtọpụrụ gị akụkọ a. Ụmụaka ruru otu nde na ụma bụ ndị Anambra steeti ihe erite ya gbere na ya bụ ọgwụ mgbochi a na-agba megide ọrịa ntụli ọkpa. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Awka ka onye nnukwu odeakwụkwọ nke ụlọọrụ Anambra State Primary Health Care Development Agency Dọkịta Chioma Ezenyi mụrụ nọrọ kwee nkwa na gọọmenti Anambra steeti agaghị ekwe ka onwe nwatakịrị agaghị erute uru na ya bụ ọgwụ mgbochi imegide ntụli ọkpa na Anambra steeti. O kwuru na ọ dị mkpa na agbara ya bụ ọgwụ iji gbanarị ọrịa ntụli ọkpa ịbatagharị ọzọ na Anambra steeti. Ọ nọkwa rịọ ndị nne na nna na ndị eji okwu agba izu n'obodo dị iche iche ka ha gbaa mbọ gbasaa ozi gbasara ya bụ ọgwụ mgbochi megide ọrịa ntụli ọkpa bụ nke a na-atụ, ebe ọ kọwara na ụlọọrụ World Health Organization na gọọmenti Anambra steeti ewelitegara nchekwa iji hụ na ndị ọrụ ahụike ga-alụ ọrụ n'okpuru ọchịchị Ihiala, Nnewi South, Ayamelụm, Anambra East na West ekwusigo n'oyi bụ ndị ga-enwe ike ịrụ ọrụ ha na-enweghị nsogbu ọbụla, ebe a ga-enye nkwado pụrụ iche nye ndị ga-alụ ọrụ na okpuru ọchịchị Idemili North nakwa Ọka North. Ya bụ atụmatụ ịtụ ọgwụ mgbochi bụ nke a ga-eme n'ụlọ ọgwụ opekata mpe dị iche iche nakwa na ebe ọbụla a na-afụ ụmụaka, nke gụnyere ụlọ okpukperechi ndị ụka nakwa ndị alakụba, n'ọma ahịa, n'ụlọ akwụkwọ dị iche iche, ebe a na-aba ụgbọala, ebe obodo na-agbakọ nakwa site n'ụlọ n'ụlọ. Site n'Awka, abụ m David Okpasịlị maka akụkọ ụwa ABS.